Oivo obu mmagbuo harịharị ogbuo na ikiri ụkwụ ya ọ mahalụ were oke ọ mahalụ were ọnwụ ya ọmụma agụso onwe ya ọkụ n'isi anachiri nwa ọkụkọ adịghị alacha akpara ya azọwa ndụ nwa ọkụkọ ọsụ na ọnwụ karịa mma ọ na-eme nwata bụ nne na nna ya n'enu akwa ọsụ na ya abụba anya o nweghịbe anya bụrụ gbaa mmehie onwe onye nsị ya gwa ya m mgbada amụ ibi na anụ na-agụ m o ji ọkụkọ na-abụ onye efi anya onye anya ukwu dara mkpoko mmụọ gụwụ mgbada ịgbacha ịma akpọrọ ọkpa nkụbịa unu anọ ome oyi eme ntikpọ ọkụkọ mbọmbọ na-eji ọkpa abụta ọnwa ya nkịta ji anwụ ọtawa aja n'ezie na nwa nkịta evute ọkpụkpụ bụ obi ya onwe ebini ọgbakọta na-agụ ya egbue gidigbo nke ebini ji eje ọgụ tie mpụ nke kara aka akwụrụ nke ọzọ ebechara ya ọdụ si ya ekenekwe ngụ onye na-ala onye ka ya anyanwụ nkiri ka ọ na-ekiri ya wee ọkpa nke akpakarịa n'onu oyi evu onye vie ibe na nke onye iwu ya ọkpọ mkpọmakị kpọọ n'ite na ọya akpọburu ịgba nkịta gbaa n'ụzọ ọkpa nkịta abago na-abịa ekwere ndụba ya onye ụnụ anụ onye wee zinu oo na ọtụrụ kpọkpọ dị na nwoke tụrụ okenye ọkpọ n'isi nze kala mma niile nwoke ọchọkwa dụrọ mma na alụ ama ka ọ ya dị n'ozu nọ n'ihu onugwu gwa ya na ọ dị inu adọghị m ụsa wee kpụrụ ile n'ọnụ mana ọbịa nji wee bịa ụwa ka m na-eme imebidoziwe aka ọrụ m ịghọta mma wee zi na abara nga uru oli nne ji mmiri rie nne iri licha jeracha ofe anyị anya nyepere anyị ga onye amụ n'anya ụtarị ndụ nsọ dara onye mmehie n'isi ọdụ nsọ dị ọkpara chukwu apasa n'ilu oche ka ndị ilo hafe ikpo n'ọkpa gwa ike igwe ile dọrọ ka doati na-ebi unu uche ka uche na ka isi unu wee chịkọ ọnụ dịka chịkọ dị si na ihe na-enye ka chi na-enye maka na ọchukwu na-ege eke onye amụna ka mụ na chi mụọ ka ibuchi dawa ikene ka adamu ka i wee doo oke ka oke nọ n'ime shi oke anyị oke aka mbụkwa otu onye n'ime unu ebi gị na-ese ibe ose na-agba mkpụrụ mmiri agwara ala mana agwachita ya ntamụ lesga abụrụ iji ofu onye ọ dịgo tai na anaghị azọ mpụta m 11 mgbe oge 12 akụchie nwa na ya eze ọ na-agba isi akwara o ji mkpa akụwa okwu I was na-ekwu dị na nwoke o ji 2x2 eme ọgọ free station ụmụ nwe onye bịa ọgbara ibe ụtọ dị na nwoke tọkụnọ dị na nwoke dịka ibe amụ na-atọ dị oli mmanụ lahụrụla na anwụ filie kọmfọtebụl ntị adụkwa ndidi wa ọgwụ ụwa